anyị na-anabata gị ndị enyi anyị na ihe omume nke ụbọchị taa nke GCK kwa ụbọchị. Anyị na-ekele Chineke na onye nyere anyị ohere ọma ịnọ n'ebe a ịnụrụkwa okwu Chineke nke ga-agbanwe ndụ anyị, ọbụnadị anyị onwe anyị na n'ime ezinụlọ anyị. Na ihe omume nke pụrụ iche nke ụbọchị taa, anyị ga-eleba anya banyere otu nwa eze, mana ọ bụrụ nwa eze na mbụ, n'ihi na ọ malitere ibi ndụ ịgha ụgha, ndụ nke ịghọgbu, na ndụ nke izunarị ihe nke na-abụghị nke ya. Nke a mere ya na ndị mmadụ wee nọọ na nghọtahie, ọbụnadị ya onwe ya enwee nsogbu na ndụ ya. Ma otu ụbọchị ya wee hụta na ihe kwesịrị ịgbanwe na ndụ ya, ya bịa zute Chineke, ya na Chineke agba mgba, na mgbe ahụ ya emerie. Ọ bụ ezie na o meri, mana nke a lụpụtara ihe ga-asụkwarachi na ofu ụkwụ ya hịpụrụ n'ọsụ ya. O wee malite iji mkpara wee na-aga ije. Nke ahụ wee bụrụ obe nke ọ na-ebu na ndụ ya. Ezie ihe mgbanwe bịa na ndụ ya. Mana ụbọchị taa, dịka anyị gaji ige okwu a, onye nke Chineke gaje ịgwa anyị okwu nke ga-enyere anyị aka na ndụ, nke ga-egosikwa anyị ụzọ anyị ga-esi na-ebu obe anyị kwa ụbọchị. Ka anyị laghachite azụ n'akwụkwọ Mak isi 8 amaokwu 34. Akwụkwọ Mak isi 8 amaokwu 34. Mgbe ọ kpọrọ ndị a niile wee nye onwe ya, ma ndị na-eso ụzọ ya, ndị a zọpụtara site na amara Chineke, azọpụtara ha n'ịsọpụrụ Chineke, azọpụtara ha ka ha wee gaa n'ụzọ ịba n'ebube. Wee gwa ndị na-eso ụzọ ya, ọ sị ka ha rabụ onye ọla nke ga-abịakwute m, ya jụọ onwe ya, wee welie obe ya na-eso m. Ọ dịghị obe ọla nke ga-ebu arụ, bụ obe nke Kraịst buru n'ihi gị. O buru ya n'ihi gị. Chee maka obe a, ihe ọla anyị na-ahụ nke na-enye anyị enweghị ezumike. Ọ dịchara anyị mma, mana n'eziokwu, na ọṅụ, n'obi ụtọ, na-enwedịghị nsogbu ọla, anyị anagide obe a. Onye nwe anyị ga-akwụghachi gị, ga-alaghachi n'ụlọ gị, wee gbapụta gị, azọpụtawo gị. Ime na-ewe onye ezi omume ga na-ebi ndụ ezi omume. Ndị enyi ndị gị na ha so na-egwu egwuregwu ọjọọ, ha chọrọ ka ị soro ha wee mee ihe ndị unu na-eme na mgbe gara aga, gasị ihe ndị a gabigara gị, ga-ele anya n'eluigwe. Nwoke unu na-ahụ ebe a, ọ ga-agbakwa chacha ọzọ, ọ ga-emekwa ya ọzọ, ma ọ bụ ihe ọwụla ọwụla, ma ọ bụ ịgba loto, ma ọ bụ ịgba chacha, ihe ọwụla ga-abịa n'ụzọ a na ndụ a. Ndị a niile, ha si onye dị nsọ, ha si onye ọzọ atụrụ, ha si onye dị nsọ dịka Mary, ha ga-ekwu okwu megide gị, ka wee obe nke ị na-ebu ga-eburu ya were ọṅụ kwee na-eme. Onye ị hụrụ n'anya, onye ị na-asọpụrụ, onye ị na-asọpụrụ, ọ gị na-agara ya ozi, ya wee sị, bịa ebe a sị, hụọna m kemgbe, olee ebe ị nọ? Gasị ya na anyị gara ozi ọma mgbasa ụwa niile, ozi ọma gbasara ebe niile. Ha sị, gịnị ka a natara? Gị sị ya na agbapụtala m. Ha sị, hapụ maka mgbapụta gị a, were ego gaa zụtara mmanya na-aba n'anya. Gasị, biko, na nsọpụrụ aga m aga ọzọ. Mmanya na-aba n'anya bụ ihe ogbugbu na-egbu mmadụ. Ahụrụ m gị n'anya karịa ihe ọbụla, aga m azụrụ gị nshi na-egbu egbu. Ha sị m, na-anụkwa nke ọma, ị nwere ọnụ, ị nwere nkwuwa okwu, ị nwere nkwupụta okwu, ile m anya n'iru ga-ewee sị na ị ga-aga. Ana m enye gị ohere ọzọ ugbu a, were ego a
gaa zụtara m mmanya na-aba n'anya, gasị ya, biko onye nwe m, Kraịst bụ onye mbụ na ndụ m ugbu a, onye nzọpụta m bụ onye mbụ na ndụ m, aga m eme nke a. Anabatara m si onye nwe anyị, m ga-eme ihe i kwuru, mana onye ọla ga-ekwu okwu megide okwu nke Kraịst na ndụ m, ha nwere ike iwe iwe, ka wee obe anyị ga-ebu. Ha nwere ike iweghachi ihe ndị ha nyedoro gị na mgbe gara aga, ka wee obi ị ga-ebu. Obi dị gị ụtọ na ị pụrụ ịnagide ihe ndị a na-egbu mgbu obe a n'aha Kraịst. Ka wee jụọ onwe gị, onwe chọrọ ka ọ ṅụrị ọṅụ, anụ arụ chọrọ ka o nwee ikpori ndụ, mana ihe ndị a niile ewezugawe ya. Mana ị ga-enwe onye nwe gị na ndụ gị, ị ga-enwe onye nwe gị ka o wee lekọta gị. Anyị ga-elekọtakwa gị ọzọ. Ka wee obe nke ị ga-ebu. Obe a ọ ga-egbu gị. Ị nụrụ nke a na mgbe gara aga? Ihe nke na-egbughị anyị ọ ga-eme ka anyị dị ike. Ị ga-adị ike, ị ga-adị elu, ị ga-ajụ onwe gị, ga-ewe bulie obe gị, na-eso m. Ị ga-eso ya banye na ndụ edoro nsọ. Ị ga-eso ya banye na ndụ nke emeju n'ike mmụọ nsọ. Ị ga-eso ya banye na ndụ nke na-eme nke ọma. Onye nwe anyị n'onwe ya, ọ ga-elekọta gị, ọ ga-elekọta m, ọ ga-elekọta m. Ọ ga-ekwe ka m zọjee ụkwụ n'ụzọ ruo mgbe m ga-erute n'ala eze ya. Ọ ga-elekọta gị. Kedu onye m na-agwa okwu a ugbu a? Ọ ga-elekọta gị obe a. Mgbe ọ na-adị ka ọ dị ibu arụ nye gị karịa nke ị pụrụ ibu, ọ ga-enye gị amara. Amara nke onye nwe anyị ga-eme ka ọ dị mfe. Ọ ga-enye gị amara dị ukwuu, amara dị elu, amara nke amụbara. Ugbu a nke malitere gị na onye nwe anyị, ị ga-aga n'iru. Asị m na aga m aga n'iru. Amụgharịala m ọzọ. Ọtụtụ afọ ndị gara aga, ọtụtụ afọ ndị a gara aga, karịa afọ 50 ugbu a, otu ụbọchị n'otu oge, otu nsogbu n'otu oge, otu mkpagbu n'otu oge, na ebili mmiri nke a na nke ọzọ. Lee n'ebe anyị nọ ugbu a. Asị m, lee n'ebe anyị nọ. Ọ dị mgbe mmiri a riri m. Mmiri a ga-eri gị. Osimiri a ga-eri gị. Ụbọchị ruo n'ụbọchị, site n'otu nzọụkwụ ruo n'ụzọụkwụ ọzọ, site n'otu nsogbu banye na nsogbu ọzọ. Mụ na gị, mụ na gị, olee ebe ị nọ? Mụ na gị, anyị ga-arịgoro ugwu niile n'otu oge. Anyị ga-agabiga osimiri niile n'otu oge. Anyị ga-agabiga ihe ọdachi niile n'otu oge. Anyị ga-eso otu a merie ndị iro niile n'aha Jizọs. Dịka ndị amụghara ọzọ na afọ 23, banye afọ 24 na nke 5 ruo na nke 30, 31, ruo 40, ruo 60, ruo 70, ruo 80. Aka m na-adị ike na-aga. Ana m ewefere gị nke a. Anyị hụrụ n'ebe a na mkpanaka Jekọb a na ịga asụkwara chi ahụ bụ obe nke ọ na-ebu, nke na-echetara ya mmekọta ya na Chineke. Nke a na-akpọghachikwa ya azụ ịdabere n'ebe Chineke nọ mgbe ọbụla. Anyị lee anya na agba ochie na agba ọhụrụ, Ana bụ nwaanyị na-enweghị di. Nwaanyị di ya nwụrụ, nke nọ n'ụlọ nzukọ kwa mgbe niile. Nke ahụ bụrụ obe ya. Onye ọzọ bụkwa Hana. Nke a bụ enweghị nwa, aghọrọ obe ọ na-ebu.
mgbe ọbụla gị na Chineke nwere njekọ wee nwee mmetụ aka Chineke n'ime ndụ gị, ọ ga-enwe ihe ga-egosipụta obe nke gị. Ị ga-ekpebikwa iburu ya site na amara. onye nwe anyị nọ na njikere ịgbaghara mmehie niile ugbu a nke ị meworo na ndụ a. Ọ ga-enye gị mgbaghara, ọ ga-enye gị nzọpụta. Kraịst bụ onye nzọpụta. Kahara bụ onye ọla nke ga-akpọku aha onye nwe anyị. A ga-azọpụta ya, a ga-azọpụta ya. Ọ bụrụ na ahụ adịghị gị, ana m eso gị na-aṅụrị ọṅụ n'abalị awa abalị nke ọgwụgwọ gị. Isi niile ehulata, anya niile mechie. Isi niile ehulata, anyị niile mechie. Dịka Moses weliri agwọ elu n'ime ọzara, otu a ka a ga-esi welie nwa nke mmadụ Jizọs elu n'ime ọzara, ka onye ọla nke kwere na ya ka ọ wee ghara ịla n'iyi. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, ọ hụrụ gị n'anya na o nyere ọkpara ọ mụrụ naanị ya. Kahara bụ onye ọla nke kwere na ya ka ọ ghara ịla n'iyi, ka ọ ghara ịla n'iyi, ka ọ ghara ịla n'iyi, ka o wee nwee ndụ ebighị ebi. Isi niile ehulata, ka anya niile mechie. Onye nwe anyị chọrọ ịgbaghara gị mmehie niile nke ị meworo na ndụ a. Ọ chọrọ inye gị nnwere onwe, ọ chọrọ inye gị mgbapụta maka mkpụrụ obi gị. Ebe ọla ị nọ, ị chọrọ mgbaghara, ị chọrọ ndụ ebighị ebi a, welie aka gị elu n'ebe ọbụla ị nọ. Si onye nwe anyị, anọ m n'ebe a, ana m achọsi ike, achọrọ m mgbaghara, achọrọ m nzọpụta. Welie aka gị elu. Ị na-egosipụta anya onye nwe anyị n'obi mweda n'ala, n'obi umeala, na ị na-abịa. Onye nwe anyị, ana m abịa. Chineke gọzie gị. Ana m abịa onye nwe anyị, ana m abịa onye nwe anyị. N'abalị a, achọrọ m ka nsogbu nke ọmụmụ ikpe a, nke inwe ọmụmụ ikpe na ndụ gị, ka onye nwe anyị wezuga ya. Ọmụmụ ikpe nke mmehie niile, ka onye nwe anyị wezuga ya, mee ka ị nwere onwe gị. Ugbu a, ụzọ isi agbago elu ụzọ nke ị were gbadata. Ị na-aga isoro ọrụ a kwuo okwu a, si onye nwe anyị, emehiewo m. Gwa onye nwe anyị si ya na emehiewo m. Ọ na-ewute m maka mmehie niile nke m meworo. Ọ na-ewute m maka ndụ ọjọọ niile nke m biworo ndụ n'ime ya. Onye nwe anyị, aga m ekpuchi mmehie m. Onye nwe anyị, ana m mmepe ihe niile nye gị. Si onye nwe anyị, ana m ekele gị, ekwenyere m, ya gbagharawo m. Ọ ga-enye gị udo nke obi, ọ ga-enye gị ọṅụ, ọṅụ nke nzọpụta. Ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ekele dịrị gị onye nwe anyị. Achọrọ m ikpere gị ekpere. Onye nwe anyị, n'aha Jizọs, Chineke hụrụ ndị a n'anya, Chineke obi ebere, isi na ị ga-egosi obi ebere nye mmadụ niile. Ka ara bụ ndị ga-abịakwute gị, ga-ajụ, ị ga-achụpụ ha n'ezi. Onye nwe anyị, ka ara bụ ndị niile bịawara na-enweghị onye ị gụpụrụ, gbaghara ha niile n'aha Jizọs. Onye nwe anyị, hichapụ ncheta nke mmehie ha niile. Onye nwe anyị, ana m ekpe na ị ga-enye ha nnwere onwe, na ha ga-alaghachikwa ọzọ na mmehie ha niile n'aha Jizọs. Ka amara Chineke sọgharịa na ndụ ha, ka ezi nzọpụta site n'ebe ị nọ, ka ọ sọbata na ndụ ha, nye ha udo na ọṅụ nke ya na nzọpụta so na-abịa. Onye nwanyị, mee ka o guzosi ike n'obi niile ugbu a, na ndụ niile, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Aleluya. Emezuwe ya. Agbagharawo mmehie gị. Si, agbagharawo mmehie m. Ị nwere nzọpụta ugbu a. Si, enwere m nzọpụta. Emewe ka o guzosi ike n'aha Jizọs. Toonu Chineke. Onye nwanyị sịrị na ọ ga-abịa na mmezu, wee bịa na mmezu. Ọgwụgwọ nsọ ga-abịa na mmezu. Ihe ịrịba ama ga-abịa na mmezu.
nnapụta ga-abịa na mmezu. Mgbe ị ga-anụ ememe ikpeazụ, ọ bịawo na mmezu. Anya gị kpuru ìsì ga-emepe wee hụ ụzọ. Ntị chiri echi ga-anụ ihe. Ọ bụrụ na ị nọ na ihe iji aga ije, mgbe e kpesịrị ekpere tụfuo ya bilie n'aha onye nwaanyị ga-aga ije. Ọ bụrụ na ị nwere ọnya n'ụkwụ gị, ma ọ na enwere ihe akpụkpọ ụkwụ ị na-eti, otu dị mkpụmkpụ kara nke ọzọ, kpesie ekpere wepụ ya, ha niile ga-etopụta tozuo. Ọrịa kansa ga-agbafu. Ihe ọlawa ọrịa nke ị nwere, ọ ga-esi na ndụ gị gbafuo n'aha Jizọs. Ọ ga-abịa na mmezu. Olee ebe ị nọ? Olee ebe ị nọ? Ọ ga-abịa na mmezu. Welie otu aka elu, were otu, were tụkwasị n'onwe gị. Nna anyị na-ekele gị. Ị bụ Chineke na-ahụ ndị gị n'anya, Chineke dị ukwuu, nke na-apụghị ịda. Onye nwe anyị Jizọs, ị bụ onye nzọpụta, ị bụ onye na-agwọ ọrịa, ị bụ onye mgbapụta, onye nnapụta. Onye nwe anyị, ana m ekpe nye mmadụ niile ugbu a ka ha wee nata ọgwọ nsọ ha n'aha Jizọs. Nata nnapụta gị n'aha Jizọs. Nata ihe ịrịba ama gị n'aha Jizọs. Nnapụta si n'eluigwe nye mmadụ niile n'aha Jizọs. Anya kpuru ìsì ka emepee gị ugbu a, malite ịhụ ụzọ. Onye dara ngwụrọ bilie gawa ije. Ndị nwere ọnya ma ọ wee ihe na-eme ka ha dị ka ndị ahụ ha kpọnwụrụ, Chineke na-emetụ ha aka ugbu a. Gagharịa ugbu a ka ahụ dị gị mma n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị dara ogbu, nata ọnụnụ ihe gị na ikwu ụka gị ugbu a. Onye nwe anyị, ihe ịrịba ama niile nke ndị gị chọrọ ugbu a, mee ka o guzosi ike. Mee ka o guzosi ike. Ka enwe ihe nrịba ama nke nnapụta ugbu a n'ebe a gbaa gburugburu obodo anyị niile, Afrịka niile, gafee Afrịka n'aha Jizọs. Emezuwe ya. Emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Ọ bịawo na mmezu. Ọ bịawo na mmezu. Ị nwere onye ọla kpuru ìsì, nwalee ya ugbu a, ọ ga-ahụ ụzọ. Ọ bụ onye ntị chiri, onye dara ogbi, ọ bụrụ na ị dara ngwụrọ, dowe ihe iji aga ije n'akụ, bilie gawa ije. Ọ na ị nwere ihe ekegidere gị, tọchaa ya, bilie gawa ije. Ihe ịrịba ama ewerewo ọnọdụ. Ọrịa kansa alaala. Ihe ndị a niile alachiala.